Ọwa aja ka eji egbuwa ụzọ. Ọwa aja ka eji egbuwa ụzọ. Aja ka onye mụ ife ji akpara onwe ya ụzọ ọ na-agara onwe ya. Ife ọ na-eme ọ na-agara ya. Maka na ihe na-ese okwu n'ụwa bụ ụgwọ eji eji. Ụgwọ eji eji. Onye ọbụla nọ n'ụwa ji ụgwọ. As far as ọ bụ na ịdụ ndụ, ị na-eku ume, ị na-aṅụ mmiri, ị na-eri nri, ị na-azụ ụkwụ n'aja ala, ị na-enweta ife anyanwụ. As far as ị nọ ndụ, nwanne iji ụgwọ. The elementals, they are rendering services to you, and you got to be paying for those services. Onye mụ ife anaghị ala ike ka o jide ụgwọ, maka na ijide ụgwọ mgbele abịarụ gị ọrụ, ịkpa nkụ ahụ mgbele abịarụ gị ọrụ, ijide ụgwọ esizie the services a na-enye gị. Mgbe anyị bido complain na ife ị na-eme ada aga n'ụzọ niile echiri echi, nwanne na-akwụ ụgwọ iji. Tata anụnwa bụ nkwọ anyị ji emewe Saraka anyị na-ehunyenụ ndị mmiri, ndị otu mmiri, na obi m na obi ezi nwa ya na-edo nke dị n'Ifite ọrụ Ifite na Anambra steeti. Tata bụ nkwọ anyị ji emewe Saraka, and ana m enye ndị mmadụ privilege the opportunity to participate na ya bụ Saraka wee letekwa na elele sitekwanụ na ya wee na-akwụnatakwa n'ụgwọ eji. Isi ofeke ya kwụ ụgwọ ji, ọ na-asị gị kele mmụọ ya ji ụgwọ. Dịka nsi wee kwu nwanne, so far you are alive. Ị na-eku ume, ị na-azụ ụkwụ n'aja ala, ị na-eri nri, ị na-aṅụ mmiri, anyanwụ na-acha gị, ife anyanwụ na-erute gị, nwanne iji ụgwọ. You make use of the road path, nwanne iji ụgwọ. Ịghọta ihe m na-agwa gị? Nya Saraka anyị na-emewe kwa nkwọ. Achọrọ m igosisi ọnụ ka ọ nọfọ maka my new followers bụ ndị na-eso ebe na ya bụ Saraka before, ndị na-amabere ife bụ ya bụ Saraka na-emewe, na-ekwu maka ya, Saraka ndị mmiri na-emewe n'obi m ebe a. Ihe anụ a bụ ilu ndị mmiri. Ihe ndị anụ wee fọsara pancha ụnyaahụ aja. Anyị jụọla agwa ndị mmiri okwu tata. Ọnụ ga-afọsị ihe ndị nọ here. Ihe ahụ maka ndị na-amaghọ, maka ndị bịara ọfụ, ndị na-esonyere m ọfụ, ndị ya bụ a na-ekwu maka ya bụ Saraka ha ada aghọta. Efu ihe ndị ada ebe a, a ka ya ebutekwu m ọbịa. Ka anụ malt, ya ndị anụ Fanta. Ka anụ bụ mkpụrụ osisi. Karọt dị ya, granọt dị ya, watermelon dị ya, aṅara dị ya. Ọkwa mgbe ụfọdụ nke anụ biskit, nke anụ sweet. Ịghọtago? Nke a ihe ndị dị n'efere anyị eji wee kwuo okwu. Ihe ndị a niile na-efula ebe a, ọ bụ ndị mmiri ka a na-eprezentịrị ya n'iru. Ka m gosikwazi ọ na anụ ndị agha egbu. Nke anụnwa bụ ji agha eji wee si ite. Ji agha eji wee si ite. Anụmanụ ọnụ fụrụ ebe anụnwa gasị bụ anụ ndị a na-egbu tata eji eme ya Saraka. Ụfọdụ anụ dị ebe anụ abụọ, o nwere ndị na-enyechi ha nri, nwekwanụ ndị wetelu anụ ka egbuolu ndị otufa bụ ndị mmiri wee sie ite wee mee Saraka. Ọkwọ na-afụgasị nke a wee ebunude, nke anụ ahụ nne ewu, nke n'ikwawu nne ewu, nke nne ewu, nke a nne ewu kwa. Ghọta ihe na-ekwu, ewu Igbo. Nke anụ ahụ mkpi, nke ahụ mkpi ọcha a na-egburu ndị mmiri. Ọkụkọ dịkwazị ya. Ka ngosisi ọnụ maka ndị bịara ọfụ, ndị na-amatabere ife anyị na-eme na ya Saraka. Ọkụkọ ndị ọnụ fụsịrị ebe a, ha ncha na-agakwa na ya bụ Saraka. Mụrụ m ihe ndị ọzọ so ya.
ya obi ezi nwa ya na-edo ya ọ na-agwụ m ebe anụwa ndị mmadụ na wele ekwusa okwu obi m. So n'ihe m na-ekwu bụ ị nefusịrị anya fụ otu anyị si ife anyị kwadosịrị ya bụ Saraka m na-ada ekwube maka ya maka na most of people na watch my video a na-anụ ka m na-ekwu okwu maka Saraka ma fada aghọta how it goes. The ten bụ every nkwọ anyị na-emewe Saraka like ihe ndị a ngosisịrị na ebe anụ a ọ ihe ndị mmadụ contribute gasịrị ịghọta ihe na-ekwu ya osi ihe ndị mmadụ contribute sịrị ma aṅara ma karọt ma kukumba ma watermelon ma groundnut ma sweet ma biskit ma soft drink ma malt ma beer ma fancha niile ma anụmanụ gasị ọnụ ụfọdụ ma ewu ma ebunu ma ọkụkọ ihe ndị anụmanụ bụcha ndị mmadụ na-esonye na ya Saraka contribute chala ego eji wee gosi ihe ndị a. O gwara ụfọdụ ndị na-abịa n'obi ma they come in person ha bịawa ha eburukwa their own ha egote were bịa. You understand? Now all these things I follow here I simply present them to ndị mmiri na ọta ndị mmiri ya ọta ndị mmiri. Ndị mmiri nwere two sections ihe anụnwa non-bloody section anụ ada egbu ọbara na ya efuru ya section ndị mmiri ada egbu ọbara na ya adakwuo atọrọfa mmanya ma ọ bụ jos ihe a na-enye ha ihe ekwu nzu edo na ọjị. Then this section na bụ ebe a na-egbu ọbara ebe a ka a na-atụ mmanya niile a na-atụ ma nkwụ ọkụ ma nkwụ enu ma ngwọ ma biya ma kenekọ mmanya niile ma igbu ọbara ebe anụnwa ịghọta. So ọ bụrụ na abịa gadasị ihe ndị a anyị ga-eprezent dị ndị mmiri wee were ihe ndị ya fụrụ n'efere ebe a ihe ka ịgasị ihe ndị ya na-afụ ebe a na-ekwe anya ọfụma ihe afụ ego mkpọpụ ihe afụ ego ayọrọ ihe afụ nzu ị ga-afụ edo ị ga-afụ ọjị ị ga-afụ akwa akara aka dịkwazi ya. Dan nke nnukwu ọ na-afụ ebe anụnwa nke anụnwa anyị na-akpọ ya eze ego nne mụrụ ego maka na ọkwa n'okwu ego ka a na-ekwu agara ofuba ego oyibo anyị na-agba ndị mmiri ka ha mee ka o siela anyị elu ịghọtara. Nke anụnwa ụgbọ na amala ịfụrụ nọ nke nnukwu ya ụgbọ na amala eji agbata ife ọma ihe ọma niile a na-ayọ n'aka ndị mmiri ihe anụnwa ka anyị eji wee wetara ya. So all these things ihe ndị a na-eri ma ndị a na-aṅụ ma ndị a na-ata ata anyị eji ya wee chee ndị mmiri n'ilu wee gwa ha okwu n'isi mmadụ niile. Mgbe ana m ade every nkwọ ana m ade edebe list of participants ọ dị n'akwụkwọ hie ma egosi ụdị akwụkwọ maka chọọ m ka ịfụwa afọ ndị mmadụ ndịrụ. Ana m edekọ list of the participants ndị sendịrị ego for participation ma ọ bụ ndị ga-abịa for participating in the Saraka. Now ngadasị all these things ndị mmadụ contribute sịrị I present them to ndị mmiri gwa ndị mmiri okwu gọzie fakwubi okwu n'isi ndị ahụ. Ọ bụrụ na nkwụsịa then everything you see here mma eweresi sample inwe ike ịkpa ya sample mma eweresi some little portion of it dewelu ndị mmiri here na their altar. Ịghọta ihe na-ekwu. Then wee buruzie the remaining one bupụ ha n'obi ebe a n'obi m ebe a ndị mmadụ erisa obere oge na ịbịa n'obi ma mmadụ ya eju. This is otu o si ada eve nkwa ndị mmadụ abịawa god ụnụ ndị na-ekwu okwu oge a na-eme mkpọtụ na-ekwu okwu na ọbụla mkpọtụ okwu ka ha na-ekwu so people abịawago every nkwa otu a ka o si adị n'obi m. There are enough people to eat, enough people to egbugodo efi 10 n'obi ma today efi 10 ahụ anụ ya ama mfọ ifuru anụ ma ewu ma ebunu ndị ya nụfụrụ ehi ya ojeọda eje ya a ga-ericha ya chọkwa ọzọ. Population na-abịa nụ na-ebu ibu mmanya niile ọ ya ka m gbara ọ na-ebutekwu biya ịghọta.
o nwere mgbe ụfọdụ anyị na-aṅụzu up to like 10 crates of beer here. Ụfọdụ 5, ụfọdụ 2, ụfọdụ depending on one akpa ha. Ihe ndị anụ echie ndị mmiri n'ire were ekwubi okwu n'isi ndị na-contribute na-participate for that particular nkwọ. Ekwucha ewere ebupụ eke ndị mmadụ erie. That is Saraka. Ma anụ ndị a niile ọnụ fọrọ onwe ndị a na-enyekwara chi ha nri, onwekwa ndị a na-echukwara ezumezu arọbi na-agụfa mmụọ sofa, onwe ndị a na-egbugasịrị a na-achụrụ aja dị iche iche that involves igbu anụ, like ndị ya si ezi nwa nyere m agwụ m nri, ndị ezi nwa nyere m chi m nri, ezi nwa nyere m mmụọ sochi m nri, ogwu sochi m nri, ezi nwa mee nke ọzọ. Today emekọrịcha anụ niile ahụ egbuche ya, ma ndị na-egburu ndị otu fa nwere onye nke sendere ewu ọ chọrọ igburu ndị otu ya n'ọta ndị mmiri aka ya na wee kpọkụ ndị otu ya gbuo ofe anụ chukwu afa dị na emesịa anụ niile anụ a ga-egbu fancha niile ga-aba n'ite. Ịnụfụrụ jide ebe eme ka ngosikwa ụlọ ọzọ ada ama ama. Ọnụfụrụ jide ebe a ji anụ aka a ga-eji wee si ite. Ihe ndị a niile ewere esie ya eke ndị mmadụ n'ife rie. That is Saraka. Ị na-aghọta ihe m na-ekwu? Maka ndị bịara ọfụ na-aghọtara that idea of Saraka. Ịghọta ụfọdụ ndị na-aghọfa chatị am fanụ ka m kwuru maka Saraka fachatị am n'inbox ngwa ha nyezie fa aka nọmba ka ha tinye ego fa ebido kparịwa m na more the after money na ịmago their idea bụ na ha che na the Saraka bụ just free, come and participate free. Ịghọta mana ọ bụla n'otu ahụ ihe ndị efuru bụ ego ka eji wee bịa. Ụfọdụ ndị na-ese ndị ego sisi chenji ekegasịa ndị mmadụ kee ụmụaka maọbụ kee widows and all that n'afafa. Ịghọta so the Saraka is not free. Ọ ga-enwerịrị ife ị ga-atụnye. You have to that na-etụnyere uwe ife kwụnyere gị n'ọkụ na the Saraka, ma ya atụnyeghị anything ịkwụnye ha onwe gị n'ọkụ na this Saraka. You have to contribute something. You understand? So asị m ka take time wee kọwara ya ọnụ ka ọ ghọta ihe anyị na-eme na ya bụ Saraka. Ihe anụnwa bụ a way opening sacrifice aja. Saraka efuru Saraka ndị mmiri a nwanne. In fact, I don't know what to say. A lot of testimonies, anyway, it is better to experience than na agwa gị n'ọnụ. Chetakwa na amada, I'm not saying this to lure you or to imago ka anọ m ele ọgwụ. Anọ m ele ọgwụ. Mana ihe nji wee sị ka nkọwa ife anụnwa bụ for the sake of my new followers na-aghọta ha ife anyị na-eme gbasara the Saraka ka ha ghọta. Ịghọta edego m ya there ana m ade post where but people don't understand. They read but they don't understand. So nwere video wee na-afọ akọwe. If you want to be part of this Saraka, your message, your contribution should get to me latest the evening of yesterday abafo. The evening of afọ latest. Maka esi na ọkụ ichelu until today. When my message is issued on my inbox now, I have not even read anyone since today. So when you can chat anything today, I will not be there to listen to you. Now may wait time for my phone today, after cameras running engine and by then you will no longer be part of today's own. So if you want to be part of any Saraka, let your message, your contribution get to me latest the evening of afọ. After afọ. So for those participating in today's own, your blessings are massive. Nyagaziela drop this phone now. Abayamalo. Maka na ọrụ oburu ibu. Anụ niile anyị egbucha ya egbu tata. Bịa sie ite. Mana m okenala ọnụ. If I were you, I'll be participating in this Saraka. Isitekwa na wee na-adonye chi gị ike. O jiwela akwụ ụgwọ iji. O jiwela asụrụ gị ọfịa. O jiwela akpara gị ụzọ. Ka ị complain debe. Ihe na-eme aga. Ụzọ niile ji wee mkpọchi. Akpọmasị ji wee ju everywhere. Nwanne chụba aja. O nwere ụgwọ iji. Onye mere ndụ gị ji wee dị otu ahụ. O nwere ụgwọ iji. Chụba aja wee na-akwụ dozu ụgwọ. Ka ụzọ gị na-efu. Ọ kwari onye kwụ ụgwọ ji onwere onwe ya.
na-enyeruchi gị aka to serve you better. Aja ịchọrọ ka chi si na-ewere adọrọ ike wee na-asa avụ gị, ma ya achụghị aja, your chi will be incapacitated to do anything. Ọkwa agụụ na-agụchi gị, ọ na-agụ gị, ọ na-agụ gị, ọ na-agụchi gị. Anyway, ndị ma na-amarugo. Keep going through my page and learning from my teachings. My name is Ezinwa Anedo. I come for a total restoration of ọdịnala omenala Igbo. Inweta ozi a nwanne, pinye aka na share button. Ichi iso ya na Saraka nke na-abịa abịa, because today's one is already massing ka ya participate na today's one. There's no more room for that. If you want to participate in the next one, that is 4 days of today, then you may begin today to send your participation token ahead. Cheta, you can participate with anything. If all these items, you can send money and tell me to buy any of them. Ya bụkwa na ịchọrọ igburu ndị otu gaa anụ, ịfụgasịrị anụ nọ n'ilo dị a. Ya bụkwa na ịchọrọ igburu ndị otu gaa anụ, ma ịgbada ewu ma ọ bụ ebunu ma ọ bụ ọkụkọ wee mee Saraka sie ite. Nwanne, you let me know, we discuss that. Agba nke ife oge eri. Ịghọta ihe m na-ekwu, mana m okenala ọnụ. Nyagazie.